They will know. You're welcome to Igbo Language Simplified, where we learn how to communicate in Igbo through fun and diverse ways. We teach children and adults how to communicate in Igbo. And then here we are learning how to sing this song. Akwụkwọ, na-atụ is a popular childhood song most of us sang when we were little. So we want to ensure we hand this song over to the younger ones so that it doesn't get forgotten. And how do we do that? That's what we're here to learn. So let your child watch this song, learn it, and sing it with you at home. I know this song will bring back childhood memories for you. That's what we want to share and pass down. Okay, so let this child sing it and then share to other Igbo children far and wide so that we'll know the song and we don't throw it away. So I'm going to hum the tune from the beginning all through the end before I start singing the song. I'll start learning this song. Are you ready with me? Okay, so we're going to it now. Okay, the sound with a dot on the Let's the whole tune and then we'll learn the song. Are you ready with me? Just listen. So let's go to the song proper. Okay, so this is the first line. Akwụkwọ na-atọ ụtọ ma ọ na-ara ahụ na mmụta. Okay, education or learning is interesting but can be difficult to achieve. Okay, so let's learn these two lines. Akwụkwọ na-atọ ụtọ ma ọ na-ara ahụ na mmụta. Akwụkwọ na-atọ ụtọ ma ọ na-ara ahụ na mmụta. Akwụkwọ na-atọ ụtọ ma ọ na-ara ahụ na mmụta. Okay? Onye nwere nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Onye nwere nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Let's take it from the top. Akwụkwọ na-atọ ụtọ ma ọ na-ara ahụ na mmụta. Onye nwere nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. The last line goes this way. Ma ọ bụrụ na nne gị na nna gị nwee ego. Twice. Ma ọ bụrụ na nne gị na nna gị nwee ego. The song continues in the next page. We're going to sing from the first line to this line before we proceed. Are you ready? I'll sing it, and after I've sung it, you try yours. Okay, just listen up. Akwụkwọ na-atọ ụtọ ma ọ na-ara ahụ na mmụta. Onye nwere nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Ma ọ bụrụ na nne gị na nna gị nwee ego. Ma ọ bụrụ na nne gị na nna gị nwee ego. Can you try yours? I'll hum it. You try and sing it while I'm humming. Are you ready? Can you be done?
So I hope you sang it. So what does this mean? It means education or learning is interesting, but it can be difficult. But with persistence, you will learn if your parents are able to afford it. That is what this page is talking about. So you know the meaning of the song you are singing, okay? So it continues. Mgbe mbụ nwatakịrị, ahụrụ m otu nwata akwụkwọ. This line kind of swings into the next line. Let's take these two lines again. Mgbe mbụ nwatakịrị, mgbe mbụ nwatakịrị, ahụrụ m otu nwata akwụkwọ. Mgbe mbụ nwatakịrị, ahụrụ m otu nwata akwụkwọ. Then we'll go to the red line. Buru akpa n'isi na-agba ọsọ, gbaba n'ime ụlọ akwụkwọ. Buru akpa n'isi na-agba ọsọ, gbaba n'ime ụlọ akwụkwọ. Achịrị m ọchị, ha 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 ha, ewo. Achịrị m ọchị, ha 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 ha, ewo. Let's sing this page. Are you listening? Mgbe mbụ nwatakịrị, ahụrụ m otu nwata akwụkwọ buru akpa n'isi na-agba ọsọ, gbaba n'ime ụlọ akwụkwọ. Achịrị m ọchị, ha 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 ha, ewo. Twice. Achịrị m ọchị, ha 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 ha, ewo. Mgbe mbụ nwatakịrị, ahụrụ m otu nwata akwụkwọ buru akpa n'isi na-agba ọsọ, gbaba n'ime ụlọ akwụkwọ. Achịrị m ọchị, ha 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 ha, ewo. Achịrị m ọchị, ha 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 ha, ewo. So I'm going to hum it, so you sing it while I hum. Are you ready? Ready? Where's my kuso? So I'm going to hum it again, just like we did in the other page. Did you sing? I hope you did. So this page means when I was a child, I remember seeing a young student or young pupil carrying his bag on his head and running into the school premises. And I laughed, ha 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 ha. So that's what this line means. Okay, so as a parent, I'd like you to play this video for your children to learn. Let them learn, share it to all Igbo children far and wide. Let them learn this song and let this song not be forgotten. Okay, so it's a fun way to keep the children busy. If you have chocolates you want to give them at home, pause before you share the chocolates, let them sing this song and let's see how good they are able to. If they're not able to pronounce the words perfectly the first time, it's fine. Everyone is learning. With practice they get better. Please let the children learn the song and then pause the video at any point and repeat it, rewind, replay it till they're able to learn this short, beautiful song. Online Igbo classes are still available. One-on-one classes, group classes, we're available. Send us a DM and like our page, share it, and let's learn and encourage all Igbo children to speak Igbo. Thank you so much.